o jirila otu nkeji gata elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Geranụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Wenezdee abalị 3 nke ọnwa 9 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Geranụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malite kpawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na ndị uwe ojii steeti Anambra anwụchiela ndị ogbu egbe ezu ohi mmadụ 4. Ị ga-anọrọkwa na gọọmenti steeti Benue amachiela ime mmemme graduation ceremony maka ụmụ akwụkwọ nọ n'oge agụmakwụkwọ kindergarten, nursery na praịmarị na steeti ahụ. Ị ga-anọrọkwa na Chukwueze akọwala amamaka egwuregwu bọọlụ ga-adị n'etiti ndị Super Eagles ala anyị na mba Rwanda na South Africa dịka nke dị oke mkpa. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. N'ụtụtụ taa onye ga n'olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Uwe ojii steeti Anambra agaala aka ka egbepịnwụrụ mmadụ 4 bụ ndị ganyere aka n'iji egbe ezu ohi. Ọ bụ onye otu mkpu ndị uwe ojii steeti ahụ bụ XP Tochukwu Ikenga bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee. Ya bụ onye otu mkpu ndị uwe ojii steeti Anambra kọwara na ọ bụ ndị uwe ojii steeti ahụ nọ na ngalaba Rapid Response Squad dị n'Ọkụzụ bụ ha nwụchiri ndị a. O kwuru na ngwa ihe ndị a napụtara ndị a gụnyere egbe ogologo pọmpashọn 2 na ebe a na-asụnye mgba egbe dị 9 n'ọnụọgụ. Ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Anambra bụ SP Tochukwu Ikenga gakwara n'ihu kwuo na mmadụ 4 ejidere ejirila ọnụ ha kpeta obu egbe ezu ohi. Aha mmadụ 4 gụnyere Chigozie Igbekwu dị afọ 31, Ọdụmegwu Chibuike dị afọ 23, Jona Audu dị afọ 40 na Okechukwu Nwarị dị afọ 33. Kpọmkwem na steeti Benue, gọvanọ steeti ahụ bụ Hyacinth Alia apụtala kwuo ya hoo na onweghị mgbe ọ na-ama amụma iwepụ osote ya bụ Sam Ode ma jiri onye ọzọ dochie anya ya. O kwuru ya kwụsie ya ike na ohere ọbụla adịghị maka ọkwa osote gọvanọ steeti ahụ n'afọ 2027. Ya bụ gọvanọ Alia kwuru nke a dịka ọ na-edu ndị kọmishọna ya ahọpụtara ọhụrụ n'iyi ọrụ n'ụlọ ọgbakọ ezumezu Old Banquet Hall dị n'ebi ọchịchị gọọmenti steeti ahụ dị na Makọdị. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwee n'akụkọ nọ